nwoke na-anụ m nọ Ọstra. O wee si dize Ọstra wee bata wee na-achọ nwaanyị wee fụta m. O wee sị na ya like m. Mụ na ya na-abụ wee nụba di na nwunye. Na ọ kwekwe m nkwa na ọ ga-akpọ m je obodo oyibo. Mana ka a mesịrị ife dị n'isi m ọtụba m ime jebe obodo oyibo. Mụsịa nke afọ ochigete. Tụbakwa m ọzọ jekwa obodo oyibo. Mụsịa nke afọ ochigete. Nne ajụzi ya sị ya ka ezigbono mgbe ị ga-akpọ m je obodo oyibo. Ọ sị ya na ya dubere dị. Tụbakwa ime ọzọ ọdọ nke ịtọ ọpụkwa. Ya mụsịkwa anya ọ sị m mana ọ na-ese ndịrị ego. Na ọ na-ese ndịrị ego. Mana ife bụ nsogbu bụ na this man ife ọ na-achụ na nwaanyị nwere party 2. Na ụmụ nwaanyị ndị ọ na-achụ ọ nata etu ka ọ ga na-ebugheri ife fa na-esu ya n'ike n'ike. Ọ na-asịlịfa ọya nwanne nke nwa ibie taa na ọ ga-anasịlịfa nọmba fa o. Na ife na-ewutezi bụ na ọchị ịdata ọ na-akwafa na ya ga-anata without ịgwa nyanwa bụ nwunye. Na ọ ma ngwa ya na ya na-anata na ya mara ma ọ ka ọ mọnịta ọnya o. Ya mara what it is. Arụize nwanne ya nwoke o. Arụize nwanne ya nwoke ya bebere nwanne ya nwoke abịa sị anya hapụ maka kedu ife ọ na ya ga-emeli. Ọ sị m nne ya na-eji ihe a n'obodo oyibo nwe promise ye nothing. Ya amụgo ụmụ na-atọ ka ya na-agwa anyị ha dị ime nke ịnọ ọ nata ọtụbụ ya ime ọ chụsịa nwaanyị chighe azụ. Na ya mara dịrị na ọnụgo nwaanyị onye ọcha sef. Mana bifo nụọ nwaanyị onye ọcha na ọnụgie hapịa na Naija bifo nụọ nwaanyị onye ọcha which bụ isi n'ife a bifo plan. Ọ sị m ọbịazi akpọsa ụmụ agbọghọbịa sị ha na ya ga-abata o. Febido kụbịa na asịrị ya nne ya n'ezi bifo di ya abata nye echekwe na asịrị ka ya na-anọ nka na-abụ di ya abata. Ndị mmadụ bidozie na-akọli ya na-agwụ ya ife na-emenụ na-ediketa ihe asị mba na ọdie ka ọ bụ ọbụgodo na ọ kpọrọ ya je obodo oyibo ya nwee right ya wee chọbịa sị ya na ihe anyị na-eme adịrọ mma o. N'ihi na-achụ nwaanyị too much na nke ikpeazụ ịnatasịrị na ibuyeli ọya ya wee triti senye na ọ dị too much. Mana ka ekwe nke na-azazi na iji si nọmba ndị enyi gị you talk to them always. Ana akara ife gị dafa na-abọkwu na ba akalịsa ndị mmadụ abịa na-agwụ ya na o nwee ka ọ dị n'ọdụ bad n'ịma ngwanya nwa bụ nwunye gị na ị ga-anata gwa ndị enyi gị nwaanyị. Ọ sị ya na o nwere right ịjụ ya anything that na o kwesịrị ịkantụ onwe ya lọki ya na anị ya na ụmụ nwaanyị afọ niile na-esogeli ya nọ ndị na-arịọ biko ya nọ bịa and ya nwere right as nwoke Igbo ịnọ as much as he wants. N'ọdụ lọki ya na-ese ndịli ego ọ na-emega anyị na-ebi uwe ya na-akpata na-enye onwe ọnụ okwu ya chọrọ ịnụ onye ya next time kpachisieli ya ntị bụ onye ụjọ gbọrọ ya na akụjasịrị akụja. Asị m nne ya edibe ihe a wee na-anakwa nka na-abụ ịnata alụkwa again obidokwe gwakwa ndị mmadụ ya anụgo n'ezili before wee bịa kabata. Ya wesị a na ya ma ntekizie na ọ bụrụ na ọ chọrọ ọnya gwụ ya na ọ na-etriti ka gasị na ọ da anụ ya anụ. Asị m ọtọ n'ụkọpụ onye ga-asị ọkwa mmadụ ka ya na ịmagolo onye acha je babali asị anya laikere ife ọ na-eme. Ọsị m this man wee mịa belt wee sebie si m na-etinuru ụdị ife this man tiri tiketi ya ife ya emela ọsọ gbanabe ọnkụl ya hapụrụ ụmụaka. Ọnkụl ya wee chekete ka ọ kpọọ na ọ kpọrọ chai. Ọnkụl ya wee kpọọ ya na fon wee sị ya na ya chọrọ ife ya o wee bịa. Ọnkụl ya wee sị ya nwakwa anwe again kwụọ nwa nwanne ya nwoke belt ya akpọchie nye ya ga-akpọchi emekeshọn ọ ga-anọ na Naija misie flight ya try ya next time ịgwada atụ ya ịhapụla ụkwụ afọ years ma ọlụgo ụmụ na-anọ ife abụrụ ife promisiri anyị ya ka na-ekwu na ị nara emezi ihe promisiri anyị gị tọnụkwa ntị ya ife ijesi obodo oyibo bata itinye nwunye gị hapụrụ n'ụlọ ife isi adọrọ gị ma ị na-atụ ala ịṅụrụ abụ. Don't try it next time. Kpachisieli ya ntị sị ya na ya ga-alọk ya up ya lọk ya up na ewepụ okwu court domestic violence na o nwere ebe ị na-eje kpachisieli ya ntị. Asị m di ewe akwala this man wee chigezi obodo oyibo kwụsị ịkpọ ya na fon kwụsị sendịrị ego ya akpọ ya n'elu kpọ ya na akpọ ya n'etiti na abụcha kpọkọta olofu mbọsị nwaanyị pike si ya move on stop calling him. He has moved on. You should move on too. Others interested. Asị m ebe nne ya ya kwasa ọnkụl ya sị ya keep trying until enweti ya kpọzie nwaanyị epike fon mgbe ụfọdụ ya kpọọ ọdụ onye anya nọ di epikili fon ochegodo olu ịnụ ka ọ na-aga ije until onye ediledi ya wee sị oke ma ife ịchọ nsogbu adọrọ
ya wepụ wee jee nweta enyi nwoke ebe okweze asọpọt ya okweze piki kọl ya need sọpọt na ya kpọọ ụmụaka na mmadụ ka ya bụ na ya da anụzide ọsị m nne na ihe o kwuru bụ ebe ya dọrọ grateful ya ga-egosi etu esi etriti ndị dị ungrateful ịghọtara na ọnya ka ya ji wee bụ ya nkịtị ọsị m nne na omego 3 years na-abanye 4 years ya kwesị mba ịghọtara na wee jee nweta enyi nwoke like she said before. So ịgbakọ nụ n'ụfọdụ ụmụ nwoke na ebe afọ na-eche ndị na-achụ ya si esi ya na-asị nwaanyị a na-anụ di nke nwa ufuke wee tụtụrụ ya wee pịchasịa anya sị m mfe ya ya bido duba ndụ ya mara na ụmụnne nọ na-amoniti ya maka na famakwụ na-ada enyezi ego na-echezi mgbe ya ga-awụgharị aka fa awụgharịala ya ya awụgharịbago fa wee nụ wee kpọọ ya wee sị na o mere alụ na fa na ụlọ o nwere enyi nwoke na ya gọrọ agọnyasị ha yes na ebe nwanne ụlọ nwoke adrọs interested ọ dị sendili ego ọ dị kia for nyanwa after all ihe abụrụ ife o kwere na nkwa na ọ sị na ọ ga-akpịa gị obodo oyibo ụmụaka ebe niile nnukwu ọda enyefa ya ma mgbe onwe ya ga-eme ihe ọbụla ya kwesịrị ime wee na-azụ ụmụ ya kwere ego unu nyego m all these years iji take care of ụmụaka ha wee sị ya na omenala fa bụ na ọ bụrụ na nwaanyị nọ na di laa nwoke ọzọ na ọ ga-enyefe 100k ya ụmụọkpụ onye ụmụọkpụ 100k dee nọkwụla ọtọ gbaa egwu n'ilu arụnsị ha sịfa ọ sị yes ha sị yes na ọ ga-agba egwu n'ilu arụnsị iji wee kpochie nye maka nwoke ọzọ dị n'elie na wesị ha na ya ma mmiri ha wee niile gbanyite ka fatibie ife ya gbasị afa nkịtị ha wee ka abọsa a ga-eje ya wee naba n'alụ owelu fonu kpọọ ha sị ha na ya ma mmiri na ya ma mmiri ọkwa ya nwamere alụ unu hapụzi alụ afọ ka o gbuo onye unu riketekwa 100k ọnụ fịọchakwa unu ebe afọ ọsị m akụkwa ụmụnna ka ụmụnne nwaanyị ihe a fịọkwa ya wee sị ha oke na ọ bụrụ na unu chọọ ka ya bịa n'iru alụnsị gbalụ ụlọ gbala ọtọ wee gbuo egwu ya ga-agba ọtọ o na nwa unu nwoke nụrụ ya nụ ga-anata na ọ ga-anata bịakwuo kwụlụ ọtọ n'iru ya bụ alụnsị maka na ọnwa unu nwoke na-anụ ya nọtụ unu nwa n'ọnya nwa ka a ga-agbala ọtọ gbala egwu right yes na ọ ga-anata bịagodo akizi enye ọ akizizi enye denụ fana bụ agbala ọtọ wee gbaa egwu ọ bụkwalụ na fe esenugo nwoke ọzọ ibongi ịghọtara na nye mbụ nyanwa ọ bụkwanụ na ya nwe esenugo nwaanyị ọzọ ibongi since o ji wee nụbịa na ife ga-emenụ na nwa mmadụ ka abụ yes besides na o jesikwa ịbata na ọ ga-aṅụkwali ya iyi ma ihe anụnwa kọndishọn ya nọ na ya kịta ata ma ihe o promise lie na atọ nọ na-abịa nna ya na ọnkụl ya kwụ ya n'azụ na atọ nọ na-abịa nna na ihe ọnkụl ya gwara ya bụ na ọ bụrụ unu na-anụ ya na unu enwere right egbu ya iyi na ọ bụrụ na unu filie na ọ lalụ nwoke ọzọ di na-anụ ya should come home and accuse her then fa amala that na o mere ajọ ife onyezie kọndishọn ọ ga-eji wee ṅụ data iyi if not onye metụkwe nwa nwanne ya nwoke aka again ya akpọrọ ya kpọchie unu achọghịkwana ya ha wee hapụzi anya ọsị m nne ya akụchapụ ya another 3 years anụrụ ọnụ this guy ya wee wepụ okwu kọt sị na ya chọrọzi ndị a chọrọzi ka fa gbasazi aka onye ọbụla jebede onwe ka adụ shon ya dara anụzi dio ifesọrọ ya ka ya mebezie bikọs onye afụgo nwoke ọzọ dị interested ọ ga-abụ ọnọgide chenji mind ya sị na ọ ga-anụ ya ka ọ ghara inwe efe ha odulu ebe a ka ịghọta na ewepụ ọkọtụ ewee jụba ha sị ha kedu onye ga-akwụdoli ya ọ sị na nwanne ya nwoke ọ sị m na ndata nwanne ya nwoke bụ si ala ezigbo mmadụ ndị n'ọlọv si ala ya like ọla ikeke ya nọọsụ ya ka ya na-agbakwulu oge enye ntị nọọsụ o si agọtala afụfụ ya nọ nwanne ya nwoke wee sị na ya bịara hịa ikwudolu nwanne ya nwoke ọ bụrụ na ya kwudolie na o nwere ike na eme n'ife asị anya mee after all na ọ bụrụ onye nwa nọ na court na ife abịala igwu unu bụ na this girl have tried na o nwere nwaanyị a ga-edinwe ife nwanne ya nwoke mere deska na nkwa niile o kwere na o nwere nke ọ chọrọ ime not just lies wee hapịa n'ụlọ na-achụgharị nwaanyị na ọ nata n'ụlọ ụfọdụ nwaanyị ọ na-achụ na this girl amadị ife na-aga na onye nwa bụ nwanne ya ga-agwa gị na ife nwanne ya nwoke mere ọ dịrọ mma still ndị kọt si oke na nsogbu adọrọ ebe ise na ịma nkwudolie na anyị ga-edelu dịga ya akwụkwọ ka ọ natazia unu na-abụ yazi agbasa then okwuzie na ọ ga na-akwụ gị na child support then ọ ga na-ewetazila anya na kọt hia na ọ bara uru bikos ha yuzuo nwanne ya nwoke na ọjụ na ọma nkwụ ụgwọ na fama ha odie in content bikos na ọ bụrụ onye na fa na-abụ kwuru ọ bụghị ghọtago si m na ọkwa na ndị kọt wee dee akwụkwọ wee send ya Ọstra with adreesị ya nyefe ọ nwanne ya nwoke nyere ya aka wee weta di
write address. O wee nweta leta wee kpọọ ọnya wee sị ya oke na nsogbu adọrọ na ya forgive gị nọ iwe wolie na ọ kpasulie iwe na-etu ankụli ya si wee gwa okwu na ọdọrọ mma ma ọ maalụ n'ọdụ opportunity na anyị enye ya ego ọmaka ya si akpata ego afọ ya na-enye ya nkewa osikwe nke ọ pụọ nke nsogbu adọrọ ka fa dozizie ya jee ka o jee gwa ndị kọtụ na fa esetugo ka fa closezie the case ya ga-ebidokwa na-ese ndili ego ọsị m aka na-ekwu osendịarịa 2M osendịarịa 2M si ya 2M after how many years ya jezie ka ya wepụta okwu na kọtụ na nsogbu adọrọ nkewa ọsị m nne ya wee sị ya mba ya ma mmie ọsị m this guy wee yọbazie ụmụnne na-agbụ ya mgba na-esogheri esi na ya na-eso nwoke na ya ga-agba ọtọ gba egwu na-alụ nsị ya gwalụ di esi anyị nata anya agbala ọtọ gba egwu na-alụ nsị anyị gbasi egwu na-alụ nsị anyị wee malụ wee bịa kajebe kọt o wezizie ha kịta ha wee bịa na ya enya gbaghalụsị hapụzi ifeta n'abalị ka ọ bụla nwis na di na nwunye na-esekwe n'okwu na ịmagolo na ndị n'obodo oyibo na onwe kafa si eme mgbe ụfọdụ na onwe kafa si ebihave ya rapụgazi na fa ga-adọshọ na ọ ga na-ese ndịri ego sikwa nke ọ pụọ nke ya sị ha mba ya gwala unu na-enweghị enyi nwoke na ya na-esi ibongi ya chọrọ onye ga-ata izi ada ahụ ya sịla ibongi anwa na-eje ya na after all na nwaanyị onye ọcha si na nwanne unu nwoke move on ya move on ije na Facebook ihe anya na ị ga everything there so ya chọrọ ya do free ọ ga-abụ unu gataka unu ga anya gataka aka fa wee sị anya kpọnye ha nwa sọ ha nọọ nkịta ga-alacha mụ na unu na-aba anya na-akpọnye unu nwa ọ bụ na this guy ya plan sigo n'ife ọ chọọ bụ onwe nwaanyị na Naịjirịa onwe nwaanyị n'obodo oyibo ọ na-enye ya ego bọta ọ bịara sịbala this girl asị ijesie nata tie nwaanyị nọ n'ụlọ na-eche gị for years ife nkịta lachapụ gị anya nya nkịta nya ogili sigbuo gị ebe ahụ ị na-apụ ala kụọ mụ belt na mmere gị gịnị na ọ sị m nne na ife a chọrọ ịma bụ ọ bụrụ gị ga-agbaghalụ this guy ị ga-agbaghalụ this guy nye akpalụ na ọ ga-akwụ ya ụgwọ bikos na ndị kọtụ si na ọ ga-asọmit lefe akwụkwọ o ji wee mee tax wee mala ego na ọ ga na-enye every year ọ bụrụ gị ga-ekwe nwata na ị chọrọ ịgwa gị mana this guy alọvụrụ gị ife o nididebe bụ ka amụ ya gara iche ịghọta na nke ịmụọrịa nwa na Naija nọrọ na Naija na-azụ nwa this is the contract in fact it was signed mana ọ na-emọrọzi abịatago ị na-eche mgbe gị na ya na-abụghị anụba di na nwunye nwa na nwaanyị kiss and love nkewa never so ọ bụrụ na ụdị ndụ afọ ka ị chọrọ ibi you can say yes and live like that mana one thing m chọrọ ịgwa gị kịta bụ ọ bụgodo na ị accept ọnya na bọsọ ọzọ ị ga-akpasịkwu ya iwe ọ kwụsịkwa isend ego ama m ịghọta ebe nnaija ibidokweta akwa afọ maybe you go back to court or ịgbala ọtọ gba egwu na alụnsị ife wee nyebekwe gị ego ịjụọ m nsị gị kwelu n'ife kọtụ kwuru ọ bụgodo na ị ga-agbaghalị ya make sure that na asainila ego na ọ ga na-eweta na court not given to you no ọ ga na-eweta na court every month then you decide zikwa ịgbaghalị ya fine decide agbaghalị ya fine mana ihe ndị after bụ for these kids to be taken care of a na-eneta ụmụaka anya dụshọ na fa na-aga school ya bụ ebe nnaija because maka echi ụmụ na-abụrụ ụmụ na so ife nwere ike ịgwa gị my own opinion mana na-eji n'ife nkwụ wee judge ndị be anyị daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ